ọ bụrụ na aha gị bụ ngwere nta wee bụrụ ụbọchị mbụ ị na-ata ya akịdị aha m bụ Chirebere Ụgbaja nke a bụkwa ilu Igbo na nkọwa ya ọ bụ ihe omume ọpụrụiche anyị ji akụziri gị ihe niile ị kwesịrị ịma gbasara ilu Igbo echefukwala na ilu bụ ya bụ mmanụ ndị Igbo ji eme gịnị ndị Igbo ji eri okwu ọdịmma ọ bụ gịnị bụ ilu anyị jiri bata ugbu a anyị nwere ọtụtụ izu ụka anyị ji atụrụ gị ilu metụtara ihe na-eme na ndụ anyị ugbu a ya bụ ndọrọ ndọrọ ọchịchị na elu ma ala gbagee ntị ka ịnụ ilu anyị nwere iji kpọkọtọ ndị be anyị ọnụ anyị chọrọ ihe ga-eweta anyị togeda ọ bụghị nke ga-abụsa anyị abụsa gee ntị ka ịnụ ya bụ ilu Igbo si na nwaanyị lụọ di abụọ ọ mara nke ka ya mma ka m kwukwa ya ọzọ nwaanyị lụọ di na abụọ ndị arọ ndị izu ọbụla atụ ya n'ilu kwa ha na-asị nwaanyị lụọ di na abụọ ọ họrọ nke ka ya mma jụọ nwa bekee ka o si atapa ya if a woman marries two husbands she will choose the one that's best for her anaghị ekwekwe ka eme n'obodo oyibo n'ihi na ọ bụ ya ka ndị ọcha na-akpọ bigamy nwaanyị ọ dịghị n'akwụkwọ na nwaanyị dị abụọ mana ọ bụ ilu ndị Igbo na-atụ iji mee gịnị iji kọwaa na agadi nwaanyị daa nda na abụọ ọgụọ ihe o bu n'ụgbọ ọnụ ọkwa ndụ ịtụli aka elu na ndọrọ ndọrọ ọchịchị ka anyị nọ na anyị na-ahọpụta ndị ga-achị anyị unu ahụla ka ha siri ndị mbụ siri che ngwa ka ndị Igbo a siri che ile ha abụọ imegịrị ịhọrọ nke ka gị mma were mara ebe ị ga-abịa ya aka gị gbakwa mbọ hụ na ị bịara aka n'ebe ọ bụla mkpụrụ obi gị si gị bịa ya aka ekwekwele ka azụrụ gị azụrụ Igbo si na gịnị mere a sị na nwaanyị lụọ di na abụọ ọ họrọ nke ka ya mma ọ bụ ya bụ ilu anyị jiri bata ndewonu